Ofu nwa agbọghọbịa sị m na ya nwere enyi nwoke ya fụrụ n'anya rinne, na nwa okolobịa anụnwa na ya na-echekwa na ọ fụrụ ya n'anya rinne maka na ọ sị na ya ga-anụ ya. So ọkwana ya nwa okolobịa ya na-agwa anyị maka ya na ọ na-ele ọgwụ. Ya atụla ime nke izizi, ọ sị anya wopie, ya ewopie. Ya atụla ime nke ịbụọ, ọ sị anya wopie, ya wepụkwa again. Na ihe na-ewute bụ na mgbe ọbụla ọ chọọ ka anya na ya na-abọ nọ, ọ sị na ya nara ala ike okpu nnabenyi. Ọ nara ala ike okpu nnabenyi na ya na-eme etinye ewopụta. Ọ bịazie tinye mgbe ụfọdụ ma ewopụta nwere. Ọ gbanye fancha n'ime ebe afọ. Ọkwa ifugo ya dozie ime, ọ sị anya ji ewopie. Ihe a wee na-ewutie na-agbawu ya obi. Mana ya chọọ ka ya mara ife ndị mmadụ loo maka na etu o si gbatakwụrụ kịta na ya chere na nwa okolobịa anụnwa nwere ike ịnụ ya ma ọ bụrụ na ya kwapụsi ọbara niile ya na-akwafu. Nwanne m, kedu ife ilo? Ọ dụgụ ka nwa okolobịa emesi ọ ga-anụ nwa agbọghọbịa anụnwa, ka ọ dụgụ ka ọ ga-emesi chọọ onye ọzọ ọ ga-anụ? Ọ bụrụ na ị ga-esi ozi a, biko gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ. Manyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.